anyị ekene gị ebe ọ bụla ị nọ wee na-ekiri anyị ugbu a. Ọ bụ Kpakpando TV ka ị na-ege. Afa m bụ Tobechukwu. Anyị bịara ka anyị matakene onye nwa amadi a bụ. Biko, kedu afa gị? Aha m bụ Sunday Nwabweze, mana ihe eji m na ba bụ Sonny Odogwu. Sonny Odogwu. Yes, sir. Biko, gwakene ụmụ Igbo na-ekiri gị ugbu a ihe ị na-alụ. Ana m eme lufin nke onye ọbụla mara m ji wee mara m. Ya bụ na ị na-alụ ọrụ aka. Ma alụ ọrụ aka. Ịma na n'Igbo ugbu a ọ na-afịazi alụ tupu ịfụ nwa amadi na-amụ ọrụ aka n'ala Igbo. Ụfọdụ sizi na ọ kaziri ha mma ịgbalụ jewe obodo oyibo je na-akwụgharị. Ụfọdụ si na ọ kalụ ha mma ịtụba akwụkwọ, ya bụ nke a na-akpọ yahoo yahoo. Ụfọdụ si na ọ bụ ịlụ ọgwụ bụ ihe kalụ ha mma. Anyị wee na-asị na obi jupụtara ya ụlọ ụtọ anyị si wee fụ nwa amadi dịka gị na-alụ ọrụ aka. Biko, ka o kenere ndị Igbo ihe ịfụrụ n'ọrụ aka anọ a ka o si wee na-enyelụ gị aka. Okay. Ndị Igbo ekene m unu. Dịka nsi wee kọrọ bụrụ na mbụ n'afa m bụ Sonny Odogwu or Sunday Nwabweze n'Oduma. So ọrụ aka mara mma maka mgbe a na-ebido ihe ebido ọ na-enye nsogbu, ma ya bụ ma ọrụ aka ọ dị mma mana ọ dịrị izi, mana onye nwe obi ndidi ọrụ adị ọrụ nweta ego. So ya bụ ma na-enwere ha na-enweta nọ na-efugonu ka anwụ si acha na side ya. So ụfọdụ alike nweta afụfụ, mana ihe na-ekwu kịta bụ like mmadụ ụmụaka na-etopụta, mana ọ kara ha mana ha mụrụ ọrụ. Ọ dị mma, mana abịa n'ala Igbo ugbu a aka akwụkwọ ndị na-amụ ọrụ aka O nwere ha na-etinyekwa obi ha na-amụ ya bụ ọrụ aka. Ụfọdụ na-etinye, ụfọdụ adịghị etinye. Kedu ihe mere o ji dị ka ọ na ụfọdụ adịghị etinye? Ife mere ụfọdụ adịghị etinye bụ ụfọdụ n'ime ha like ịta afụfụ, maka afụfụ dị ya. Afụfụ dị ọfụma. Mana dịka o si wee dị, ọ nwere ebe afụfụ na-adịrọ, kama na ọ dị ka ha na-achọzi ibute ya n'ike ọsịsọ. O wee zọ ya chọrọ iwe ndidi. Ọ kụwa nsị ndowe kịta like oge anyị mụrụ amagọrọ m afụ nta, o nwere ihe ndị mmadụ adịghị ekwu, mana ha kwuchara ihe ndị anyị na-enwu ihe mmadụ mkpụrụ onwe ka o mewuru obi ya niile. Ihe abụghị ha na-adịghịle mmadụ adịghị ihe ndị na ọrụ a, ma ya bụ na ihe wepụtara obi si na ọhịa ka ya eme ị ga-emeli ya elu n'isi and ị ga-enweta ụlọ. Daalụ. Yes, sir. Ya bụ onwe ndị na-amụ ọrụ aka n'aka gị ugbu a. Onwe ha bukwala ibu. Ha buru ibu. Ndị nzụpụta kịta rugo mmadụ 8 plus mmadụ 3 kịta mụ na ya ga na-anọ, and onwe ha ncha n'ime ha adịghị eji eli ihe. Ụfọdụ alụcha na dekin, ụfọdụ downstairs nụọ nwaanyị mụta nwa were na-eme ọfụma weta. Daalụ. Biko, gwagodo anyị obodo anyị nọ ihe a. Akwụghị na-aga n'obodo Igbo niile, mba ụwa niile ebe ọ bụla akpọ ọrụ. Yes. Gwagodo anyị obodo anyị nọ ugbu a. Ebe a bụ Mbulumbu ka anyị nọ ugbu a. Ya bụ na akpọ gị ọrụ na Anambra ị ga-eje. Ebe ọbụla. Akpọ gị n'Imo ị ga-eje. Ebe ọ na mma gị. Ana m alụchọ ma Badagry. Yes. Badagry nke obodo ndị Lagos, Yoruba. Yeah. Ị na-ejekwa ugwu asụsa? Mmejugwu Hausa ọfụma. Like ebe a na-akpọ Kurugwe na-adebe ebe ndị ọzọ niile, ana m aga ebe a ọfụma. Ebe na Igbo o nwere mma gabeghị ọrụ kịta, kwụsị ihe ndị n'ọrụ bụ gị mụọ ya mụta ya ọfụma. Ọ bụrụ gị mụọ gị taa esi na mụta gị echi ya ndị n'ọrụ. Ya bụ ụmụ Igbo na-anọ ya na nwanne anyị nwoke bụ Sonny na-aga ọrụ ebe ọ bụ na-akpọli ya ọrụ. Ya bụ na ịkpọọ ya ọ bịa kọrọ gị gbamgbam n'ụlọ gị, ma osisi, ma parapet, even from the DPC on Ana to lower level no ma ceiling everything I na lawyer. If ọbụna gbasara building I know. Daalụ. Biko, kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo na-ekweghọzi alụ ọrụ aka? Okay. Tụmadụ ụmụ ikorobịa ndị na-etonite ugbu a. Ndụmọdụ mmenye ha bụ
n'ụlọ ihe na-eme n'ụwa nlizi ihe ndị n'ụwa abụọ iji sobe ike mee ka apụta n'ime ihe na ebe a na-agacha mba obodo oyibo bụkwa gị diru ebe a ịgbakwa mbọ gị ibe gị onwe ebe ịlalụgoro lata tiruo echi ịga amasị n'elu wee daa ọha na ihe a niile bụ ume gị gụọ na-aga iwekwere obi ndidi gị so fọ ị ga-aghọta ihe ndị a niile nweta ya ọfụma so ha ihe na-agwa ha bụ na ngagharị enwere isi nwere ike asị gị na ha agaghị obodo oyibo fọ elu ebe ahụ a naghachikwa azụ ana ntango do mbidokwa again dịta na adịlọ mma ọlụ aka ka m dị mma n'uche nke m and mụ na onwe m na-alụ ya si na amara Chineke m ji eliju afọ yes anyị ekene gị ụmụ Igbo nọ n'ụwa niile anyị ekene unu maka isonyere anyị na oge ndị ọrụ aka nke tata nọ na Kpakpando TV afa m bụ Tobechukwu Chibueze ka ọ dị n'ụwa